Yes sir. O webulu maka ụmụ Igbo jelu bulu ike nụ na mba dị iche iche kafa jelu wee bulu ike nụ n'ezie na ụmụ Igbo akaliga egwu nụ a na-esi ndị nwere Igbo bongo ọbịa ọyọlịma ekene dịlụ ụmụ Igbo nụ ụmụ Igbo abakanụ na vazulu keme ụmụ Igbo jembe nwilo na vakaliga egwu ka mụ na-ekwu n'egwu majelu mmadụ iche iche nụ weluze webulike nụ vanos Africa nụ vanos in Asia kajebe Europe kajebe Arab countries dị iche iche nụ na ụmụ Igbo akaliga egwu ụmụ Igbo jembe nwilenu anamakanụ obodo bụ n'ijelu kpifuronu n'onye Igbo nụ biko gbalụ na tabanụ n'ezie n'obodo bụ tiletinu ụmụ Igbo na-agba mbọ nụ n'ezie na vanachula kabanụ ụfọdụ na-azụ afịa nụ ụfọdụ na-alụ ọlụ ụmụaka veji kalisianụ nyamelu Chukwu ji gọzie vanụ na vaso nwe kalisianụ n'ezienụ ụmụ Igbo na-agba mbọ dị iche iche nụ ụmụ Igbo no dey carry last o n'ezie na Chukwu gọzila anya gọzinụ wee nye anyị ife dị iche iche nụ ọrụ obodo ekwetego na anyị nwelie anyị nwelu ndị gụrụ akwụkwọ nụ anyị nwelu ndị na-azụ afịa anyị nwezili ndị na-alụ ọlụ aka nụ ebe ọ bụ na ijelu nụ na anyị nịanụ anyị nọ na entertainment anyị nọkwa na gọọmenti nụ n'ezie na Chukwu bunyela anyị ike gige nụ ya melụ ndị ọzọ ji atajizela anyị anya nụ mana a na-esiro ndị nwere Igbo bụ ngọ ụmụ Igbo nụ anyị akaliga egwu anyị akaliga egwu anyị akaliga egwu ụmụ Igbo akaliga ego nnenu anyị akaliga egwu ebe ọ bụ na anyị ijelu nnenu anyị akaliga egwu na anyị na-egosi nụ nnenu ụwa anyị akaliga egwu na anyị wụso bilinu anyị akaliga egwu anamazi ụmụ Igbo aka nụ anyị akaliga egwu ụmụ Igbo akaliga ego nnenu ụwa anyị akaliga egwu anyị akaliga egwu yes sir anyị akaliga egwu ka mbụle ekene nụ ụmụ Igbo jelu mba niile nụ weluze wee bulike ndị eze omogo ezenụ na vasi na kalisia Honorable Collins Chukwu kere ọsọ iwu Ogbuere ụzọ 1 na Chimbieri Director Link Service and Perfect Link Limited London, United Kingdom CEO Imperial Oak Preparatory School
London, United Kingdom. A lot in Dakar, Senegal. Osimu kenezigbo lọlọ ya nụ. Lọlọ Shizi Odochukwu kere ọsọ iwu. Nwanyị m obi dị ya. Obuweruza wesim keneli ya nụ. His Excellency Right Honorable Emeka Ihedioha, former Imo State Governor. His Excellency na mekeneyi Osimu kenekwo lọlọ ya nụ. First Lady Lolo Mrs. Ebere Ihedioha, former First Lady of Imo State, Nigeria. Ezigbo ndị mba itoolu n'Imo State, Nigeria. Ono Collins Chukwukere ọsọ iwu. Enyudo Kamma, the international music promoter worldwide. Osimu keneyi. Ono wishi Happy Christmas and New Year to all your family members. Yes, sir. Kabuzele gunke nodogu onye ọgadili mmanụ omogo noduso. His Royal Majesty Eze Ọdịnaka Chukwujiwu, CEO Hamish Cats, Austin, Texas, United States of America. CEO Odonko Plaza, number 7 Waturocha Street, Ikenebu, Owerri, Imo State. Our future Imo State Governor, ex-president, Confidence Press Club in Dakar, Senegal. Eze Odonko na Dakar, Senegal. Onatara dike mma na Isunjaba. Karisia na Austin, Texas, United States of America. Osimu kenenu lọlọ ya nụ onye ọgadili mmụọ. Eze nwanyị First Lady Lolo Mrs. Ugeze Ifenyinwa Chukwujiwu, Osodieme. Ndị anyị ka mma na-abara anyị mbanụ. Ezigbo onye duru oji mmadụ, Isu Obish, Isu, Imo State, Nigeria. His Royal Majesty Eze Ọdịnaka Chukwujiwu, Enyudo Kamma, the international music promoter Simu Keneyi. Osimu wish you Happy Christmas and New Year. Ginezunu no ye. Ezo mogo kalisenu bonye kamu na ponu. Chief Emis Ike Ohaneze ndị Igbo na Dakar, Senegal. CEO Abana Autos, Mercedes-Benz importer and exporter of all kinds of motor spare parts in Dakar, Senegal. Agune Chamber 1 na Enugu State in Dakar, Senegal. Ojule Mongo na Dakar, Senegal. Chairman Dakar Importers Association in Dakar, Senegal, West Africa. Bila Igbo Welfare Association, Dakar, Senegal. Member Dakar Pioneers in Dakar, Senegal. Osimu Bulegum Kenelole anu. Lolo Beatrice Uchechukwu Ugezumba Undezagu in Enugu State, Nigeria. Ohaneze ndị Igbo na Dakar, Senegal. Enyudo Kamma Simu Keneyi, the international music promoter. Osimu wish you Happy Christmas and New Year. Abulegumu Sobenu Odogu onye ọgadili mana mekeneyi. His Royal Highness Eze Dr. Gabriel Chimeremma Mba, ọnwa 1 of Ugunambakala Osisioma
ngwa ọnwa 1 of Nnato eze Chimeremma of Chimeremma Kingdom eze Abia na Dakar Senegal Ọbara Tule Dibia CEO Capito Global Resources Nigeria Limited, the founder of Nnato Development Union Dakar Senegal, founding founder Umunnoshi Progressive Union Dakar Senegal, member Unique Friends Club Togo. Osimukene Lolianu Lolo Mrs. Ifenyinwa Juliet Mba Ugeze Abia Onde Abia State Nigeria no gabilu no mmanu Eze Abia of Senegal Enyudo Kamasimukene the music promoter worldwide. Asimu wish you happy Christmas and New Year. Ambulegu Mukeno Dogu Honorable Shidi Solomon Iwundo, CEO Solomanda's Place Limited, Prime Minister Odomko Kingdom in Dakar, Senegal, former Vice President Confidence Friends Club Dakar, Senegal, President Ikedu Progressive Union Dakar, Senegal, Chief Omiyuku 1 na Akabo Aka 1 of Akabo, the G-Money General Papa Jimato Osimukene Lolianu Lolo Mrs. Adora Christiana Chidi Wundo Adaji Ife Mama Jimato Director of Solomanda's Kitchen International Kingdom Onde Akabo in Imo State, Nigeria, G-Money London Enyudo Kamasimukene, the international music promoter. Happy Christmas and New Year to your family. Umwe bakalige gonenu anyakalige buo Neze nanyi sobilio anyakalige buo Ibai kulukani nenu anyakalige buo Ibai melukani nefuo nenu anyakalige buo Neze ni bobu enyinu anyakalige buo Umwe bobu ijele anyakalige buo Ogbefi obi nanu si nwokonkwo onyoma dalunu Obi Costa Road Gambia Ezi nwanyi dị asọ Enugu Ajaishi Ekwusigo Local Government Anambra State, Nigeria, the youngest landlord na Gambia, CEO Dimas Concept Nigeria Limited, CEO Obiokonkwo Investment Nigeria Limited, CEO Obilong Global, CEO Sidon Investment, co-dealers in all kinds of auto spare parts, trucks, car, electrical, building materials, Vice Chairman Epusigo Family Association Gambia, Member Igbo Community Gambia, Member Anambra State Indigenous Association Asia, First Treasurer Young Dynamic Friends Club, Osimukene Lolianu Lolo Mrs. Uju Ezinwanne Okonkwo Osodi Eme Nwadinwani Ime, First Lady Sidon Agụnwanyi na Gambia, Ijere bute ike na mba niile, onye Enugu Ajaishi Ekwusigo Local Government Anambra State, Nigeria, Osimukene Mpi Ọfụlụ n'anya, Chief Sir W.O. Okonkwo Ishi anyị dị asọ na Ishi Ekwusigo Anambra State, Osimukene ezigbo ọmụmụ ya ọfụlụ n'anya, Late Lady Florence Onyebuchi Okonkwo, may her soul rest in peace, amen. Sidon Investment Enyudo Kamma, the international music promoter Simukene. Happy Christmas and New Year to all your families.
Kabulegu muke no dogu. Honorable Humble Prince Peace Aharanya Ojivise Mogo 1 na Moscow, Russia. CEO Ama Peace Travel and Logistics Global Nigeria Limited. CEO Ama Peace Luxury Boutique, number 30 Asa Afigom Street, Airport Road, Ajao Estate, opposite Ashas Bank PLC, Lagos State, Nigeria. Importer and exporter, Chairman Enyimba Organization Russia. Osim Kenelo Leano, Lola Mrs. Amarachi Prince, mother of 5 boys, Ndi Okwala, Urata, in Isialangwa, North Local Government, Abia State, Nigeria. Humble Prince, Eyudo Kamasi Mukene. Happy Christmas and New Year to all your families. Kankene Nundogu. High Prince Mr. Joseph Obalemu Devi, Joe Best Worldwide, CEO Joe Best Ventures International Limited, Chairman Agulere Meeting in Dakar, Senegal, Treasurer of Omambala Meeting in Dakar, Senegal, Member of Cycle of Friends Social Club, Dakar, Senegal, Umwezora Royal Family, Enugu Agulere, Idueri Kingdom. Osimu Kenelo Leano, Lola Mrs. Mami Udevi, Okuloka Umuwanyi, Undi Ezora Enugu Agulere in Anambra State, Nigeria. The Best Worldwide, Enudo Kamasimu Kenelo. Happy Christmas and New Year to all your family. Chief Onyeze Alimono Afunwelo Tadnaya Elias Alaji 1 na Umowere Obosa Hasa Ohaji. The Gila Boutique, Royce Road, Owerri. Importer and exporter of package accessories, Douglas Road, Owerri, Imo State, Nigeria. Social welfare of Ohaneze Ndibo in Egypt. Member of Imo State Progressive Union, Egypt. Member of Ohaji people in diaspora. Member of ACA in diaspora. Osimu Bulegum Kenelo Leano. Lola Mrs. Chioma Onyeze Alimono. Enyi Dia 1 na Asa Ohaji. Eje butike na Mbanine. Eje butike na Saudi Arabia. Kele Onyeze Patarego Nesisi. Umowere Obosa Asa Ohaji in Imo State, Nigeria. Egypt base. Afunwelo Tadnaya. Enyudo Kamasimu Kenelo. Happy Christmas and New Year. Chief Donatus Elo, Ezendibo, CEO Don West International Limited, Bamako Mali, CEO Ovute Global, Bissau Guinea, Patron Ezago Family Meeting, Bamako Mali, Member Igbo Community, Bamako Mali, Member Enugu State Meeting, Bamako Mali, Member Ndi Odimma Friends Club, Osim Kenelo Leano, Mrs. Sylvia Chinenelo, Odibeze Anyoma, Mama Kanso Chukwu, Mama Chidubem, Eze Ndibo, Matarago Nensisi no, Eje Boutique no, Onye Gede Ogwofia Owa in Ezago,
Enugu State, Nigeria. Mali Bezinedo so Don West Enyudo kama simu kene yenu. Happy Christmas and New Year. Umi banya kaligegu Nezenu ndeji bilimu Umi beje jemba Anyi ne jemba na notanu Ebo kuni jelu na nyima Ubode kwete go na nyima Anya kaligegu Mr. Emmanuel Ezeoke Chief Nwata Kwasha 1 na Mbosi Iyala Nwata Kwasha na Philippines. Member Friends Club in Philippines. Member Nigeria Association in Jakarta, Indonesia. Member Morning Star Club Thailand. Member Ndi Odimma United Friends Club. Don Nwata Kwasha na Asia Worldwide. Osim kene lolianu. Lolo Mrs. Chisom Ezeoke. Omalicha nwanyị. Ọmụma asarụ. Ugegbe eji afụ ụzọ. Ọmụ obi dị ya. Eletrik nwanyị Nwata Kwasha. From Mbosi Iyala in Anambra State. Nwata Kwasha na Mbosi Iyala. Enyudo kama simu kene. Happy Christmas and New Year. Kambulegu muke nodogu Mazi emenike mokugwo Umbakwa bogide Menike Worldwide CEO Rapon Global Resources, importer and exporter of all kinds of motors. Chairman Umbaku Progressive Union Morocco. Executive member Igbo Community in Morocco. Member Ohaneze Ndi Igbo na Abuja, Nigeria. Member Umbaku in Diaspora. Member Anambra State Community Meeting in Casablanca, Morocco. Ezbonyu Mudiana Amezika in Anambra State, Nigeria. Menike Worldwide. Yenyudo kama simu kene yinu. Happy Christmas and New Year. Dalo lumi walia. Dr. Ubuka Chigozie. Adadeta State in Ghana. The Queen of Online Troublemakers Worldwide. The Queen of Enyudo Kama, the International Music Promoter Worldwide Platform. Importer and exporter. Dealers of all kinds of floor tiles. CEO Ubuka Success Enterprises Ghana. Member of Eziwan Friends Club Nigeria. Greetings to my late mother, late Mrs. Josephine Ubuka. Ezinany from Ndokwa East. Overlosh in Delta State, Nigeria. Ghana base. Our queen. Enyudo kama simu kene. Happy Christmas and New Year. Kanje keneze no dogunu. Chief Bereme Oshendo Chinemere Obapuru Mirina Desert in Odonko Kingdom. CEO Obapuru Mirina Desert Foundation. CEO Rudy Change Togo. Vice President of Mbise in Dakar, Senegal. Member of Odonko Kingdom in Senegal. Member Unique Friends Club Togo. Member DK Diamond Social Club Togo. Member Ndi Odimma United Friends Club
member SDK VIP Igbo men karịsịa na Mbaise ọsịbụ kenele ọlịanụ lọlọmisi Chidimma Ochendu Chinemere ugegbe eji afụ Ochendu ndị Mbaise Imo State Nigeria ọ gbapụrụ mmiri na desert enyi udo ka mmasị m kene yi Happy Christmas and New Year ka mbụlego m kene onye ọ ga-adịlị mma ọmọgọ o ji egwu eme ọgọ n'ịdụsọ Mr. Iwuze Uche Nelson enyi udo ka mma nke izizi na nke mbụ Uche Mbaye ọgbakari ọjị 1 ogbuwere ụzọ ndị egwu Igbo high life na mba niile an international music promoter worldwide omumecha ọhịawa nke izizi na nke mbụ na mba niile founder Dakar Pioneers Dakar Senegal founder ndị ọdịmma United Friends Club founder Akaraka Friends Club Gambia member Alaba Friends Fan Club Bamako Mali member Imo Progressive Union Bamako Mali member Links Friends Club Cyprus member Obi-Wan Friends Club Algeria Osimu kene ezigbo lọlịanụ lọlọ Mrs. Iwuze Mary Blessing ọ ga-adị mma nwokoro eze nwanyị enyi udo ka mma ndị mba itoolu Imo State Nigeria ndị ọ ga-adịlị mma eze nwanyị na ọ ga-adịlị gị mma Mrs. Obi Gloria Ezekwe Obi Tess Ada ndị Owerri Inspector of Police attached to Nigerian Port Authority Apapa member of Dynamic Stars International Club member and PRO of Ndị Ọdịmma United Friends Club Osimu Kenelie ezigbo dị ọfụlụ n'anya Mr. Kevin Ezekwe ezigbo onye ọfọ n'ụla in Owerri West Imo State Nigeria Obi Tesie enyi udo ka mmasị m keneyi Happy Christmas and New Year ụmụ Igbo n'anya izulu kemenu n'anya kaligegu ana amazi ụmụ Igbo akanu ebe ọ bụ na ijelu n'anya ya ofe obi ka anyị ji aganu ofe obi ka anyị ji kalisianu nwanne mmalụ nwanne ya na ụmụ Igbo n'ezenu n'anya Igbo ụmụ Igbo n'anya akaligego anya akaligego nenu n'ezenu obodo ekwelugonu ndị jụlajụ na ba ekwetagonu ndị kwelekwe na ba kwesịrị n'anya akaligego